Igbo Igbo ekele ọnụ igwe asị na ọ na-eme nwata mara okenye ọmara ndị gboo o ji eme nwata nọrọ okenye nsọta ibegiri ọjọọ mata anụ kpọrọ nkụ igwe ka njụ na akịrị nke m ji ete ata ka mmara Igbo Igbo ekele ọnụ odogwu Ọzọchukwu ka eziri dike teghete ọkọ gị wee bụrụ onye taa ahụ bụsị ya Igbo ka m were ike asara ọkpa akpa na igiri ka ọkụkọ njiji agbafe eme nwụnaghị n'ezi Igbo unu na-eme anya mkpụmkpụ emegbuo m ibe ka m were ike asịrị mgbe na-ere kwuo m okwu ọsọ eze aka n'obi o nwere ibe chọrọ ka nke ọrụ m ga-aka ọrụ ọkwụ dị echibe ọzọ hụrụ gị ihe echi ọsị nne ya na ọsị na ọwa asị ya kpakenere aka na agara ka ya maa ma okwu okwu ọzọ ndị ya gba aka okpuru okwu ọzọ dịka ọzọ aka n'obi nke ibe na agara okwu okwu ọzọ ka mara ọzọ bụ ike nga na-ekene ga-ekene ọnụ ike nga na-asị na onye nwetara eji wetara obodo na ọkpụkpụ ụzọ n'obodo ya eri ihe ọma bụrụ nnere ọ chọrọ aka ụzọ bụ enyi ike nga adịgidegide echiche ichere cheta na Igbo ya adị ike nga na ọdịgbogoro gị na mma biko tụọ na ike nga Igbo niile nkịtị ya na-azụ na ude na ọma bụrụ eziokwu mana dike na dike ọka ma were aka wee n'aka ọma bụrụ nnene maka ewere aka wee nye aka ma too ogologo ya ka Igbo ji iwe sị na ịtọ na ịtọ na-eri ịtọ dịrị bara mmụọ ma bụrụ eziokwu ọgwụ ọja nye ekele ma ọnụ ka mmụọ si ọgwụ ọja nyọtawa adịghị onwebeghị ebe ịtagharị n'ahụ ọchịagha Igbo niile ọchịagha nọ na-abụ mbụ ndị ma ọchịagha obi esie m ike maka o nwere mgbagụ na-ekpu ụka dike anyị zọ n'ụlọ ọchịagha Igbo ji iwe kwụrụkwa maka na eziokwu okenye anọ n'ụlọ gbaziri udene kpọọ ya nọ maka na eziokwu mbọchị ndị nweta ka ha nwe ma ọgụ ọhụrụ eziokwu ma o nwere ndị a na-ene anya wee sụọ anya ọma bụrụ nnene afọ ndị ya ekwe afọ ndị ya sọrọ na enebe m ogbu ọja ndị Igbo anya ele nwa ndị mkpụmkpụ onye agwụrụ ogbu ọja otie m ibe mana ha na ọchịagha onye ọrịa ma sọrọ bụ ọma bụrụ nne na okwu a na-asa anya gwa mmadụ ya ekwu ọchịagha eke n'ọnụ dịka Igbo niile bụkwara na odogwu aka osiji ụmụ agbọghọ obodo na agwa bịa n'ụlọ sara foto asagide ha ebe ọsapa nwa efu nke ofuke n'ime ha tofuru mmiri vileji o siri ya bụ Enugu na nka na nkaba anyị vileji amaghị iwu na onye ahụ na-atụtara ime n'ụlọ na onye tụrụ ime ya anụ ya nwata nwaanyị asị maka ebe onye ife ọsị oko ya ọ bụrụ ọkpọrọ pịa oke ji mara ya n'afịa nwaanyị ya ama nwaanyị kpọrọ ya gwedegwede be nwoke ma mapịa okotoro ogo ka a na-ekwu nwaanyị fọtasị onye ọsịa onye ife ọsịa mama nke ọsịa ma ọgọ na-akpọtara ụmụ nwunye ụlọ nwaanyị na-agwụ ya na kedu onye na-ekwu nwunye asị nwa gị nwoke okoye na ọ dị ya mma enyi oyi adị ya mma ọnụnụ nwaanyị na-achọ ịkọwara nwaanyị ibie na onye ọ na-ekwu nwa ka sịa nwaanyị ịmakwaba okoye aka n'ọkwa nwaka nwaanyị ịmakwaba okoye nwaanyị achọghị ịghọta onye ọbụla ọ bụrụ ya bụrụ ọ dị ya mma enyi oyi adị ya mma ọnụnụ mama okoye kpọọ okoye ọ dị ka enwere dọbụl besi n'azụ bịa na nwere ndị na-achọ gị fada obere oge ọ dị ka kpọrọ bọọlụ pụrụkpa mama ọgịnị sị na ndị asọ gị ka a na-achọ ịma nwa asị asị na ọ gị tọrọ ime ka ife ikwuru sị na eziokwu nwaanyị obodo tiri iwu na-asịkwachi nwa ya nwa m onye ife sị m mba ka anyị nara ibekwu na eziokwu sị m mba anyị ana ife na nwoke ananaghị na onye mkpụmkpụ ada dị iwu na igbo ka anyị gbadobekwa onye ekwulọbịa na anụ onye ụmụnze ofe ụdị bọọsụ ka a chọtara ha ekwulọbịa ebe mmasị ha abụọ yiri onwe ha ndị ụmụnze abịa n'oge ndị ekwulọbịa bịa late mgbe ha na-abata na Blue Island ndị reception emebigo eribe nne eribe ịma na emecha ife ba item 7 na Igbo ife agwụgwọ ozugbo a na-abata ọfụ kanopi na-eri nne ndị ụmụnze ọma mmadụ atọ n'ime ha ọma na ndị ọga ọzọrọ ha ribe nri a na-erichazi nri ekwuwe na ya nawa na osorokwa ha na ndị agha na-apụta na bọọsụ nke ọma na ebe abụ apakịrị bọọsụ nke ha maka a na-arịta ọgbafọ ọma na emecha bupụ moto ọ na-apụta bọọsụ ọ na-afụ yiri nke ha osoro ndị ya na-asụ anyị na moto na-aba ko eche mma ebe onye na-aga n'ụtụtụ ka oyi anọwe nakwa ndị ụmụnze ebughị ibu were bịa asị nwoke ebe ifuru were oche a na-akpakwa oke n'ime moto ọ na ọrịa onwe ya na n'azụ moto apụta kama ya agba 90 mile ọgba ụzọ Port Harcourt Express nwoke jụọ gozo na n'aka ntị eche manya 90 mile dị ka nso asị ya n'ụzọ a ka ife na na-eje 90 mile n'isi ha nke apụta
Isuchi, Mapa and Burmons, Efotomons, Iran and Dinette. I was a conduct driver, I'm also no Mausa. A way for a switch. Banatan Umunze. But then I'm Umun's a motor fabric or no Nalitu. Okay, good. My motor. Driver said, I put it to the back and Nigeria was a coin after a quarter of mine on a gang of medicine, maybe she wouldn't know to. Coincident, a good of everything, Macau and about a given around about Kumus and I how much you and around about Drake and Kumus. Could you even could have been able to them? And I drive under 15 minutes and now I have a motor to take it off. At the end of the day, I'm walking to my motor, like a way driving in a gag of you will already in a GC line. What's your okay, what about motor? Never. So if you're not in the buy, I'm okay, I didn't have the teacher. Macona. And the children come out, but I'm going to money out there. If I came as a Mokumus and only a mega Macamumus at the nature on Danambra, the Noguna Zodiac Hotel, and one mile of a gauge. I'm very wire about it, I'm reforming and I'm going to bash you one long and one. Not a gun and dog. No 5 minutes ago, from the pepper is end of a go where sing corn bill. The poor wood done. No love for Donios on your corn bill. On a position on your one and make a record to see you all the book and the alley well like we work because my book I pop yourself. And the Madeka can say, Emmanuel Legion and then on my issue. I mean, I'm good. Or then I'm much another dollar number. The annual boy John Camas in the J game and the Cobra, why you did you have the annual boy John Camas in the J game. Can't carry the who is in a toilet and hit any man in the room, or I can have a kitchen. Even a day is in a room, you do your others go have that, you know what about. The person came at a top of free jam with a canal pen, and I got to join you in a mother. Never had a shit. In a farm, I will dog and I can tell them more very soon. Oh, Jamano, what even I wasn't never, it will be working on. Bishop will come back and can call on Yakon, or even a mamma, I am Louis. Bishop will never tell Morano, Toto, Jidog and Aka, Mbok di Chevan, Ibokran and Wana, Puchuana, someone than they will put here. Bishop of Black and Jipon di Chevan and Docasan and Nebella was saying, Yakanji, Nemo, the Cabo, Yasu, one another. Ever since I'm not condition and Nebella, and I put on the one I put out and we're easy. As soon as I'm on the jail, Kakato, Mamma, and Mamma, where can you look at the I pop all of the so, when I want to play all I you drop all of that so they call Unguason. I copy that as a drummer, when then they call Onyamurama, so Yamuram, Bishop and wait. Now only one more quiet, but I believe I was it. My boy, your Chamuram, I believe it would be when you look when you will be book and 20 watches.